afọ nke mbụ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja maasị tata. Na aja nke maasị tata, ngọzi oge oke na-enye Chineke ekene na-ayọkwa ihe ya na onwe ya bụ n'obi. Ndị grandma na-ekene Chineke n'isi ndị nna niile, na-enyekwa Chineke ekele n'ụzọ pụrụ iche ka ha si wee mee Father's Day o were gaa ọfụma, wee na-ayọkwa ngọzi Chineke amara ya na odudu ya n'isi ndị nna niile na n'ezinụlọ ha. Donald na Chi gọziri m iwu Chukwu na ezinụlọ ya na-enye Chineke ekene maka nwa ha Kamsi iwu Chukwu, onye nke etubere ugo mmụta. Ezinụlọ Makụ na-enye Chineke ekene maka ngọzi ya na amara ya n'isi Greg na Skologa Amaka. Oge ugbu a ha na-eme mmemme elote mgbe ha ji wee lụwa di na nwunye. Donald na Chi gọziri m iwu Chukwu na-ayọkwa maka ihe gịnị ka iwu Chukwu na onwe ya ihe niile o bu n'obi ka Chineke mezue ya. Tony na Ịma Ikebụdụ na-enye Chineke ekene na-ayọkwa ngọzi Chineke na amara ya n'isi Somadị na Oje n'ihi Ikebụdụ na Richard Oje, Skola na Greg Ọgamaka. Ndị a niile bụ ndị na-elote mgbe ha ji were lụba di na nwunye. Donald na Chi gọziri m iwu Chukwu na-enyekwa Chineke ekene maka ezinụlọ ha niile n'isi Donald na Chi gọziri m iwu Chukwu ka Chineke na-edukwa ezinụlọ ha, na-agọzi ha, na-echekwaba ha. Phil na Kesi ụmụnna kwe na-asị happy wedding anniversary n'isi Skola na Greg Ọgamaka bụ ndị mụ ha na mgbamakwụkwọ, ka Chineke na-agọzi ha, na-edu ha. Mother General na ndị Divine Mother General na ndị Divine Sisters Mother General na ndị Daughters of Divine Promise, ndị sista ha niile na-enye Chineke ekene ka ihe mere nyaa o were gaa ọfụma, ka ndị sista ha ndị nke gbara akwụkwọ ha na Chineke na ihe niile mere eme were gaa ka esi were kwuo mee ya. Donald na Chi gọziri m iwu Chukwu na-enyekwa Chineke ekene n'isi Ọbụnneme iwu Chukwu maka ihe o bu n'obi. Greg na Skologa Amaka na-asịkwa ngọzi Chineke na amara ya n'isi Felicity Anọm. Oge ugbu a ọ na-elote mgbe eji were mụọ ya. Ezinụlọ oge oke na-eji ike na-ayọ maka mkpụrụ obi Sunday eji ike. Austin na Agatha Ọzọ Ibekwe
na-ayọ maka mkpụrụ obi Maxwell Izuchukwu Ibekwe. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị tata bụ ụkọchukwu Chidi Ekpendo. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Igbo Catholic Hymn, Hymn 117. Igbo Catholic Hymn Book, Hymn 117. Gị bụ Chukwu. Jenny Adaka na ụmụ ya na-enye Chineke ekene na-ayọkwa ngọzi Chineke amara ya na odudu ihe n'isi ha niile oge ugbu a ya na ezinụlọ ya na-eyipụ akwa ụjọ. Nne na nna Kevin Arinze na-enye Chineke ekene n'isi ụmụ ha ndị nke gbara akwụkwọ wee na-ayọ ka Chineke na-agọzi ha, na-edu ha, na-agbaziri ha na mgbamakwụkwọ ha ka ha bie ndụ ọma na dịka Chineke si wee chọọ ya. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Yesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ike m na Kristi udo dịrị unu. Dịka anyị maara ọfụma ụbọchị nke taa, nzukọ nsọ Kristi na-achụ aja maasị nke 13 n'oge na-adanyeghị n'oge emume.
ihe ọgụgụ ndị nke a ga-agụrụ anyị n'ụbọchị nke taa ọ kacha ihe ọgụgụ nke mbụ ya na ihe ọgụgụ nke ozi ọma. Chineke na-agwa anyị na onye ọbụla kụnyere onye amụma ya mmiri maka na ọ bụ onye amụma na ọ ga-erite ụgwọ ọrụ ya. Anyị wee hụkwana ihe dị otu ahụ n'ihe ọgụgụ nke mbụ ebe nwaanyị Shunem letara onye amụma Elisha, Chineke wee kwụọ ya ụgwọ n'ebe ọ dị ukwuu. Anyị ga-atụle ihe ndị a n'oge okwu Chukwu. Ya bụ ndị nkụrụ n'anya iji kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia, ka anyị nyochaa na akọ na uche anyị yọọ Chineke mgbaghara maka njọ anyị. Ekwupụta m gwa Chineke ji ike niile, emehiewo m nke ukwuu site n'echiche na okwu na omume na site n'ịhapụ ezi omume o kwesịrị na m ga-eme, site na mmehie m ka ị kasị ukwuu. Ya ka m ji ayọ Maria dị ngọzi Virgin ọ bụ na ndị mmụọ ọma na ndị nsọ niile na unu ụmụnna m ka unu ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Onye nwanyị mebere mebere mebere, onye nwanyị mebere mebere. Onye nwanyị mebere mebere, onye nwanyị mebere mebere, onye nwanyị mebere mebere. Otito dịrị Chineke n'elu kacha elu.
Ka anyị rịọ arịrịọ. O Chineke, ọ sọrọ gị ime ka anyị bụrụ ụmụ nke ìhè site na amara nke ọgbụgba ndụ anyị na gị. Biko ekwela ka anyị daba n'ọchịchịrị nke njọ, kama mee ka anyị chawapụta mgbe niile na mmụkesi nke eziokwu gị. Site na adị nwenụ Yesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ abụọ nke ndị eze. Otu ụbọchị, Elisha bịara na Shunem, ebe otu nwanyị nwere akụ hie nne bi. Nwanyị ahụ rịọrọ ya ka ọ bịa rie nri n'ụlọ ya. Mgbe ọbụla Elisha na-agafe, ọ na-akwụsị na be nwanyị ahụ rie nri. N'ihi ya ka nwanyị ahụ ji gwa di ya, o doro m anya na nwoke a bụ onye nsọ nke Chineke. Ebe ọ bụ na ọ na-abịakwute anyị ugboro ugboro, ka anyị meziere ya otu ọnụ ụlọ n'ime ụlọ elu anyị, bịakwa tinyere ya otu akwa ndina, oche ukwu na oche nta na mkpanaka, ka o wee bụrụ na mgbe ọbụla ọ bịakwutere anyị, ọ ga-anọ ebe ahụ. Otu ụbọchị ọzọ, Elisha bịakwara Shunem, gaa n'ọnụ ụlọ ahụ izu ike. Emechaa, Elisha jụrụ sị, "Enwere ihe a ga-emere nwanyị a?" Gehazi zara sị, "Ee, o nweghị nwoke, o nweghị nwa nwoke, di ya aghọọla agadi." Elisha sị, "Kpọọ ya." Mgbe a kpọrọ ya, ọ bịara guzo n'ọnụ ụzọ. Elisha wee kwee ya nkwa sị, "N'oge ugbu a n'afọ ọzọ, ị ga-eku nwa nwoke n'aka gị." Okwu nke osebere ụwa. Abụ ọma na azịza ya. Aga m ekwu ukwe ịdị mma nke Onyenwe anyị ruo mgbe ebighị ebi. Aga m ekwe ukwe ịdị mma ka Onyenwe anyị ruo mgbe ebighị ebi. Azịza aga m ekwe ukwe ịdị mma ka Onyenwe anyị ruo mgbe ebighị ebi. Mgbe n'ọzọ aga m ekwe ukwe ịdị mma ka Onyenwe anyị ruo mgbe ebighị ebi. Aga m ekwu ukwe amara nke Onyenwe anyị ruo mgbe ebighị ebi. Site na ndụdụ ga ndụ ruo na ndụdụ ga ndụ, ọnụ m ga-ekwupụta na ị kwesịrị ntụkwasị obi, n'ihi na ị kwuru sị, "Ehiwere obiọma m ruo mgbe ebighị ebi." Ị mere ka idebe nkwa gị,
i mere ka idobe nkwa ikwere guzosi ike n'igwe. Azịza aga m ekwe ukwe ka onye ma onye nwanyị ruo mgbe ebighị ebi. Ngọzi dịrị ndị ma maka mkpu aṅụrị ahụ onye nwe anyị. Ha na-aga n'ihe nke ihu gị. Ha na-aṅụrị ọṅụ n'aha gị. Bido na chi ọbụbọ ruo na chi ojiji. Ọ bụkwa ikpe nkwụmọtọ gị na-ewelite ha elu. Azịza ga m ekwe ukwe yiri mma ka onye nwanyị ruo mgbe ebighị ebi. Maka na ị bụ ebube nke mgbasi ike ha nwere. Ọ bụ site na amara gị ka anyị ji eweli mpi elu. N'ihi na ọ bụ onye nwe anyị nwe ichedo anyị. Nchedo anyị nọ n'aka eze. Nchedo anyị nọ n'aka eze anyị. Nchedo anyị nọ n'aka eze anyị na onye dị nsọ nke Israel. Azịza ga m ekwe ukwe yiri mma onye nwanyị ruo mgbe ebighị ebi. Kwere ọzọ aga m ekwe ukwe yiri mma onye nwanyị ruo mgbe ebighị ebi. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Rom. A kụziri unu na mgbe e mere anyị mmiri chukwu n'ime Kristi Jesu, e mere anyị mmiri chukwu n'ime ọnwụ ya. Ihe ọ pụtara bụ na mgbe e mere anyị mmiri chukwu, anyị soro ya banye n'ime ili. Ejikọrọ anyị na ya n'ọnwụ ya ka o wee bụrụ na otu esi were ebube nna si na ndị nwụrụ anwụ bilite Kristi, otu ahụ kwa ka anyị ga-esi na-ebi ndụ ọhụrụ. Ma okwukwe anyị kwuru na ebe anyị soro Kristi nwụọ, anyị ga-eso ya adị ndụ ọzọ. Dịka anyị si mara, ebe ọ bụ na Kristi ebilitela n'ọnwụ, o nweghị ike ịnwụ ọzọ. Ọnwụ enweghịkwa ike ọbụla n'ebe ọ nọ. Mgbe ọ nwụrụ, o jiri otu ịnwụ ọnwụ maka njọ nwụchie ụzọ ọnwụ, nke pụtara na ndụ ọ dị ugbu a bụ ndụ adịrị Chineke. N'otu aka ahụkwa, unu ga-ewere onwe unu ka ndị nwụrụ anwụ maka njọ, bịakwa dịrị Chineke ndụ n'ime Kristi Jesu. Okwu gosipụrụ ụwa. Hallelujah for the Lord God, omnipotent reigner. Hallelujah, hallelujah, praise the Lord. Hallelujah for the Lord God, omnipotent reigner. Hallelujah, hallelujah, praise the Lord. Hallelujah,
Hallelujah for the Lord God, omnipotent. Praise the Lord. Onye nwanyị kwuru okwu si abụ m ihe kụwa onye ọbụla so m ga-enwe ihe nke ndụ. Hallelujah, hallelujah, praise the Lord, hallelujah, hallelujah for the Lord God, omnipotent. Hallelujah, hallelujah, praise the Lord. Hallelujah for the Lord God, omnipotent reign. Hallelujah, hallelujah, praise the Lord. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị asọ nke Matu dere. Jesu gwara ụmụazị ya, onye ọbụla hụrụ nna ya ma ọ bụ nne ya n'anya karịa m ekwesịghị ịbụ onye na-eso m. Onye ọbụla na-eburu obe ya na-esota m nzọụkwụ m ekwesịghị ịbụ onye nke m. Onye ọbụla chọtara ndụ ya ga-atụfu ya, ma onye ọbụla tụfuru ndụ ya n'ihi m ga-achọta ya. Onye ọbụla nabatara unu nabatara m, onye ọbụla nabatara m nabatara onye ahụ zitere m. Onye ọbụla nabatara onye amụma n'ihi na ọ bụ onye amụma ga-enweta ụgwọ onye amụma. Onye ọbụla nabatara onye ezi omume n'ihi na ọ bụ onye ezi omume ga-enweta ụgwọ onye ezi omume. O burugodo otu iko mmiri oyi ka mmadụ kụnyere otu n'ime ụmụntakịrị ndị a maka na ọ bụ nwa azụ m, n'ezie asị m unu, o nweghị ihe ga-eme ka mmadụ ahụ ghara ịnata ụgwọ ya. Ozi ọma nke ose bụrụ ụwa. Ka anyị si n'ụzọ ọma anyị nata mgbaghara njọ anyị. Onye ọbụla nke nabatara onye ozi maka na ọ bụ onye ozi, onye ọbụla kụnyere onye ozi ọbụnagodu ofu iko mmiri ka ọ ṅụọ maka na ọ na-ejere m ozi, ọ ga-anata ụgwọ onye ozi. Onye ọbụla letere onye na-agara m ozi anya ọfụma, aga m agọzi ya. Ọ ihe Chineke na-agwa anyị n'ihe ọgụgụ ndị nke taa, ọ kacha n'ihe ọgụgụ nke mbụ ya na ihe ọgụgụ nke ozi ọma. Ọ bụrụ na anyị gere ntị ọfụma, anyị ga-anụ ihe mere n'ihe ọgụgụ nke mbụ, etu nwaanyị Shinem si wee hụ onye amụma Elisha ka ọ na-agafe. Mgbe ọbụla ọ na-ahụ ka nwoke a na-agafe, ofu ụbọchị ya akpọbata nwoke a sị ya, biko bata ka i rie ihe. Elisha bata richaa ihe, ya olechaa ya ọbịa, ọ lakwa. O ruo mbọsị ọzọ, nwaanyị wee gwa di ya na nwoke a na-agafe ebe a wee onye amụma. Ọ ga-adịkwanụ mma ka nwaanyị a na-ekwu okwu ya na di ya bara ụba, ha nwere ego. Ya wee si di ya na ọ ga-adịkwanụ mma ka emeziere onye amụma
ofu room. Ihe m na-eche ihe a na-akpọ ya n'Igbo. Otu ọnụ ụlọ. Thank you. Ka emezieri ofu ọnụ ụlọ n'elu. Ka o nwee ike ị na ebe ahụ ziri ike mgbe ọbụla ọ bịara ọrụ ebe a, mgbe ọbụla ọ bịara izi ozi Chineke ebe a, di ya egere ya ntị. Unu ma na enwere ndị bụ eze onye agwala m. Enwere ndị okwu biri n'ọnụ ha. Ma ọrụ nke si n'ọnụ onye ọzọ mba. I know why I'm emphasizing this. Nwaanyị gị lụrụ, o nwere ihe Chineke ji dowe ya n'akụkụ gị. Asị m mgbe niile ihe ọbụla o kwuru na gị kwere, mana ọtụtụ oge gee ya ntị, tụlee ihe ahụ o kwuru. Ọ maka na nwoke a gere, by the way, ọkwa the other way round maka okwe. Amen. Maka okwere ụmụ nwaanyị wepụ biri n'ọnụ ha, ma obi nga ahụ ha kwuru, ọgụgodu ma ọ dị right ma ọ dị wrong, ọ nga ọ ga-ebi, you know. So either ways, ọhịa na-akọwara anyị ebe a na ị ga-egere onye gị na ya na-ebikọ, onye gị na ya na-emekọ ihe, gee ya ntị, chebara ihe ahụ ọ na-ekwu echiche. Ka nwaanyị a kwuchara ihe a, di ya tụle ya si oke nsogbu adịghị. Ọ ya mere o ji gaa mezie ụlọ ahụ maka Elisha na nwa odibo ya Gehazi. Oge ọzọ ha bịara ele ha ọbịa na otu ọnụ ụlọ ahụ. Onye amụma ji wee jụwazie ajụjụ, jụọ na-ajụ nwa bọyị ya, nwa odibo ya, na nwaanyị ya egosigo anyị afọ ọma hie nne, ele nnọọ ihe anyị nwekwara n'ike imere ya. Nwa bọyị ya ji wee sị ya, nna m ukwu, onwe gị nwa nwoke, di ya akawakwala n'ụka. Onye amụma wee sị, kpọọ nwaanyị a. Ọ ebe a ka ọ nọ wee gwa ya, na n'oge dị ugbu a n'afọ na-abịa abịa, aga m agafe ebe a, ị ga-eku nwa n'aka. Amen. Amen. Emechara amụma a o buru, o mejupụtara ka ọ na omejupụta, o mejupụtara. N'afọ ọzọ ka onye amụma Elisha gafetere, nwaanyị a wụzi onye ku nwa. Kedu ihe mere o ji dị otu a? Maka na nwaanyị a kụnyere onye amụma mmiri, maka na ọ wụ onye amụma, Chineke wee kwụọ ya ụgwọ n'ebe ọ dị ukwuu. Amen. Nwaanyị enwekwe mgbe ọ gara kọrọ onye amụma ihe na-akpa ya ahụ. O mere ihe ọma maka na ọ ihe kwesịrị ka mmadụ mee. And aga m achọ ịkwụsị n'ebe a. O nwekwara ebe ndị ọzọ n'akwụkwọ nsọ enwere ihe dị etu a. Ịga na Genesis chapter 18 from verse 1 to 15. Genesis 18, 1 to 15. Anyị ma ihe mere ebe ahụ. Oge ebe Abraham nọ n'ihu ụlọ ya, hụ mmadụ atọ na-agafere onwe ha, ya akpọbata ha. Ọ ma na ndị ọ na-akpọbata n'ụlọ ha wụ gịnị? Ndị gịnị? Ndị mmụọ ozi. Ebe ka ha na-aga? Sodom and Gomorrah ka aga bibie. Ihe mmadụ abụọ na-agafere onwe ha, Abraham elechaa ha anya, nwee ofu obi si ya na ike agwụgo ndị a, na o kwesịrị ka akpọbata ha n'ụlọ ka ha rie ihe. O nwere obi ọma, o nwere obi ime afọ ọma. Ya sị ha, biko batanụ ka unu zuru ike rie nri. Ọkwụnụ mana ọwụ n'oge ahụ ọ nọ na-ele ha ọbịa ka ndị a nọkwa Abraham nkwa anụ Chineke kwere ya na ọ ga-abụ nna nke ọtụtụ ụmụ mba anaghị agụtele ọnụ. Ọ maka na that moment ọ kpọbatara ndị a, ha si ya, ebe ka nwunye gị nọ? Ha sị na ọ nọ n'ime ebe ni. Ha sị na mgbe dị ụtọ a n'afọ na-abịa abịa na anyị ga-agafe, aga m agafe ebe a, nwunye gị ga-eme gịnị? Ga-ekuru nwa n'aka. Sera na n'akụkụ ụdọ were drop ọnụ ihe ndị a kwuru. Gịnị ka o mere? Ya o mee gịnị? Achịwa ọchị. She felt flattered. It was a flattery, you know. Egodi nnọọ ihe ndị nke a na-ekwu. And her ọchị was understandable because onye a na-ekwu okwu ya erugo 90 years. Abraham was almost 100. Even though Sarah chịrị ọchị, e nwere another episode ebe Abraham chikwara nke ya nwe. N'ele otu a ga-esi amụrụ ya nwa mgbe ya dị 100 years. But with God, all things are possible. At the end of the day, it came to pass. Sarah ekuru nwa n'aka. Genesis 18, 1 to 15. Ọ maka afọ ọma Abraham na nwunye ya mere ndị ozi Chineke na-agafere onwe ha. Ịgakwa again na 1 Kings chapter 17 from verse 7 to 16.
1 Kings chapter 17, 7 to 16. Unu ga-ahụ ebe ahụ maka nwaanyị Zarefat. Nwaanyị ahụ nwaanyị isi mkpe nwere naanị ofu nwa nwoke nke nọ ihe siri ike n'oge ahụ ya wee oge onwu. E nwere famine, nwee drought, o nwezi ihe oriri dị n'ala Israel. Ntakịrị nri nwaanyị a nwere ka ọ bụ n'obi ka ọ kwadochaa ya na nwa ya nwoke richaa, ha echerezie ọnwụ ka ọnwụ bịa mee gịnị gburu ha. Onye amụma Elijah, nke ukwu abụrụzi Elisha, ọ nna ukwu Elisha, Elijah n'onwe ya ewee na-agafe si nwaanyị biko nyetụrụ m nri ka m rie. Nwaanyị ebido ozugbo mewere ya true to God. Ọ bụrụ ma nke a na-akpọ true to God. Bido ozugbo na-aṅụrụ ya iyi na-eme true to God niile nọ n'ụwa na-enwekwa ihe ọwụla ọzọ ya nwere n'ụlọ ya na ọsọsọ ihe a nọ nke ugbu a na ya bụ n'obi ka ọ kwadochaa ya na nwa ya richaa ha echerezi ọnwụ ka ọnwụ bịa mee gịnị gburu ha. Onye amụma asị nsogbu adị betinyetụ ntakịrị, ana m ekwe gị mkpa na mmanụ aga akọ n'ite mmanụ gị, ihe oriri aga akọ na be gị ọzọ. Nwaanyị agaghị ga agbaghawa ya agbaghawa atọ. Ya eme exactly ihe onye amụma kwuru. Akwụkwọ nsọ gwara anyị na nri akọghị nwaanyị ahụ again forever na ndụ ya niile. Amen. Ndị nke m na Kristi enwere ike ikwurukwe na-aga na-enye instances. Ị gaa na New Testament, ndị nwe na Jesu Kristi nwere ezinụlọ hụrụ ya n'anya ihe nne, ezinụlọ Lazarus, Mary na Martha. Ya na ha dị na mma ebe ọ na-aga from time to time. Ha na-eleta ya ọbịa ebe ọ na-aga ezuru ike, ha na-elekọta na-esiri ya nri. Then o ruo ka Lazarus nwụrụ, ezie ya ozi. Ị gaa na John, Gospel of St. John chapter 11 from verse 1 to 44. Ị ga-ahụ the long narrative there about how our Lord Jesus Christ brought back to life Lazarus after ọ nwụchagoro. It is because of the generosity and the hospitality that this family always showed him. When the time came, he reciprocated that. Ọwụ sọsọ ndị amụma ka Chineke na-asị anyị mewere ihe ọma, ọwụ sọsọ ndị fada. And by the way, I have to admit, onwe fada nọ nga plus including mụa ma ọrụ zepụta ya sị plus including. Anyị niile chiri ụkọchukwu afọ ọma ndị otu Kristi unu bụ ọtụtụ oge na anyị echiela ụkọchukwu. From mgbe anyị nọ na seminarị, e nwere ọtụtụ ndị nọkwa nga ugbu a na-abịa lee a seminarian bido na-enyere ya aka, because the truth of the matter bụ na many if not most of us na-echi fada na-awụcha from poor families, and people all generosity ha na-enyere anyị aka anyị echie fada. And then echikwuo fada ahụ echie, ọkwa generosity unu na-enyere anyị aka n'ọrụ Chineke wherever we go. This is my personal testimony and it is the testimony of anyị niile here. Na anyị na-depend a lot on the generosity of the people, and Chineke anaghị agbawa ndị na-egosi anyị afọ ọma aka. Amen. God always blesses them. God always blesses you for your generosity to us. Ọwụ sọsọ anyị nwa ma ndị sister ma ndị brothers ma lay people ndị na-ewepụta onwe ha ịgara Chineke ozi. Ọkwa ndị mmadụ na-enyere ha aka, brother were nke a, sister were nke a tinye aka. God blesses you for your generosity. Then wee kwe na-akọwasị na ọ bụrụ sọsọ anyị nwawo ndị a na-ekwu okwu ya na-agara Chineke ozi, ekwaziri ndị ọzọ na-agara Chineke ozi like ndị sister, like ndị brother. And by the way, generosity abụrụ sọsọ maka ndị echiri echi. It is also for everybody. Ọ bụrụ na ị gaa na Acts of the Apostles chapter 9, Acts of the Apostles chapter 9 verses 36 to 42. Acts of the Apostles 9, 36 to 42. Unu ga-ahụ akụkọ maka nwa nwaanyị a na-akpọ Tabitha. Aha n'asụsụ Greek pụtara Dorcas. Although ụfọdụ ndị anyị na-akpọ ya Dorcas, you know, but that is by the way. So Dorcas, mgbe Tabitha, oge ọ nwụrụ, ndị mmadụ bidoro na-ebe akwa zie Pita ozi si biko gbara bịa na nwaanyị ọma, nwaanyị a nwere obi ọma na-emepụ aka na-enyere ndị mmadụ aka na ọ nwụọla. Oge Pita na ụmụazụ bịarutere,
ihe ka metụ ha na mmụọ wute ha hie nne bụ na ụmụ nwaanyị isi ikpe niile nwaanyị akwara akwa ndị o mechara ihe buru ya bịa na-egosi na elee n'ihe o mere m mgbe ọ dị ndụ lee n'ihe o mere m na-ebe akwa maka ihe ọma ndị o mere ha mgbe ọ dị ndụ. Pita wee nwee mwute kasị ha pụọ ya ga kpee ekpere metụ nwaanyị a kasịa Tabita asị gị mee gịnị kulie, and she stood up immediately and began to walk. Amen. Ọ maka afọ ọma ya o gosiri. And so ọ bụrụ na anyị lecha ihe ndị a anya, we can easily agree on that popular saying that givers never lack. Onye ọbụla na-emepụ aka ọ naghị alaki, mana o nwere one problem anyị na-enwe in life. You know, there is this impulse or tendency or inclination anyị na-enwekarị na ihe m dịrị 20 mwepụ ya 1 ugbu a ya short ọ dịrịzie 19. Mụna na-aghọtara ihe m na-ekwu. So ọ ya mere na ọ na-akara anyị, ọ na-adịrị anyị mfe ọtụtụ oge ịchọ ka anyị na-enweta na-adị na nke anyị ji ejita na inye enye. But ndị gụrụ egwu si, blessed is the hand that giveth than the one. Amen. Blessed is the hand that gives than the one that takes. My dear beloved sisters and brothers, givers never lack. Onweghị onye ọbụla na-emepụ aka agụrụ na-egbu. Mana ọtụtụ oge ọ na-adị anyị kọwa emepụ aka ihe anyị nwere ashọtọ anyị ada ogbenye. It is not true. Onweghị onye ọbụla na-eleta onye na-agara Chineke ozi na-regret ya. Chineke na-agọzi ya mmaji kwuru mmaji. Onwe onye na-emere mmadụ ibe ya ihe ọma Chineke na-anaghị agọzi. And ọ bụ na ile anya n'ihe ọgụgụ nke ozi ọma n'ụbọchị nke taa, e nwere a paradoxical statement there. And the paradoxical statement si, ọ bụrụ na ị chọrọ inweta ndụ gị, ị ga-agba mbọ ka ime gịnị? Idufuo ya. It's a paradoxical statement. If you want to save your life, you should be willing to get rid of it, to do away with your life. And we know that it is a paradox. Aya ka eji wee na-agwa anyị, generosity also is a paradox. The paradox in generosity bụ that you get by giving. Mana many anaghị aghọta. O nwere ndị na-akọwara anyị ọtụtụ oge na idote aka gị etu a, onwe ihe ga-eme gịnị ga-abatali. Una na-aghọtara ihe m na-ekwu? I don't know, are we sleeping or awake? Amen. So I was saying that generosity, enwere ndị na-akọwara anyị na idote aka gị etu a, enwere ihe ga-abatali na ya? No. And so that's the paradox in generosity, that if you want to be rich, then you must learn to share what you have with others. You must learn to give. My beloved sisters and brothers, anyị ga-agba mbọ mụta ihe a na-agwa anyị n'ụbọchị nke taa na imepụ aka na-ebute ngọzi n'ebe ọ dị ukwuu. Aga m achị add ofu ihe tupu mmechie okwuchukwu a ka m hapụ ime ka o too aka so much. Ihe m chọrọ add bụ unule anya n'ihe ọgụgụ nke mbụ n'ụbọchị nke taa. Nwaanyị Shunem agaghị mewe ihe ọma bụrụ n'obi na onye amụma ga-akwụghachi ya ụgwọ. Unu na-aghọta ihe m na-ekwu? Abraham oge ahụ ọ hụrụ mmadụ atọ na-agafere onwe ha, o bu n'obi na ha ga-akwụghachi ya ụgwọ mgbe ọ na-emere ha ihe ọma? Never. Nwaanyị nke Zarafat, the same thing. Dorcas mgbe ọ nọ na-akwụra ndị mmadụ akwa, the same thing. Ihe a bụ ime ihe ọma just for the sake of mee ihe ọma maka na o kwesịrị ka eme gịnị? Eme ihe ọma. But unu ma, my beloved sisters and brothers, that this contrasts sharply with the general mentality. Often, anyị chọrọ imepụ aka, gaa hụ na e nwere some kind of mercantile inclination na the mmepụ aka that we are mepụghị. Ka m gbalie ya ka unu ghọtacha ọfụma. For example, ọ bụrụ na m lee gị anya suspect ya na ị nwere ike ịwụ gọvanọ ma ọ bụ president tomorrow, mbidozie na-emepụrụ gị aka wee wee. Unu aghọtara level m n'ugbu a? So such a generosity which is absolutely transactional is a simple investment. Ọ wụghị ihe Chineke na-asị anyị mee. Ọtụtụ oge our generosity is simple investment ka anyị na-eme.
ele ga anya hụ nlecha onye anya ya dị m ka onye o yiri m onye ga-aba uru mbido onye were ya aka then onwe onye nke m lere anya onye a yiri onye ga-akụ ahịa onweghị ihe ọla m ga-eme ụna aghọtara level m ugbu a so that let me store up my treasures with this person ka ọ ga-ahụ mgbe ihe ga-adịrị ya na mma ya eme gịnị ya echeta m. Remember ihe Christ gwara anyị na Luke's Gospel chapter 6 verse 33. Ọ bụrụ na ị na-emere ihe ọma tu sọsọ ndị ahụ gakwa emeghachiri gị ihe ọma, elekwanụ isi ihe ọma ị mere na ndị ọgọ mmụọ na-emekwazi the same thing. So what makes your generosity stand out is the disinterested nature of the affirmer that you are making or maying, as the case may be. Unu na-aghọtara ihe m na-ekwu? So isiokwu anyị abụrụ mee ihe ọma maka na ọ dị mma ime gịnị? Ime ihe ọma. Hapụziere Chineke ịkwụ ụgwọ mgbe o ji masị ya. Udo dịrị unu. Ekwe m n'otu Chineke.
ndị nwụrụ anwụ na ndị ụwa ga-abịa n'ụwa. Ekpere nke ndị kwerenụ ka anyị were na ohere ugbu a kọsara Chineke mkpa anyị, mkpa nke nzukọ na mkpa nke ụwa niile. Zam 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 Chineke nna zam o, onye kere igwe n'ụwa zanyo, ọnwụnwa juru n'ụzọ anyị niile zanyo, iju anyị onye ga-aza anyị o, zam zam o, zam zam Chineke nna o, onye kere igwe n'ụwa zamo, ọnwụnwa ziri ụzọ anyị niile zamo, ijụra onye ga-azamo zamo. Maka ndị otu Kristi niile, ndị ndu nke nzukọ, ka anyị na-akpọ njọ asị, na-agba ya ọsọ, ma na-adịrị Chineke ndụ ọhụrụ n'ime Kristi. Anyị arịọgide nwere Iju anyị onye ga-aza anyị ụza n'anya Chukwu, zam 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 Chineke na-aza anyị, onye kere igwe n'ụwa zanyo, ọnwụnwa juru n'ụzọ anyị niile zanyo, iju anyị onye ga-aza anyị ụza mmụọ. maka ndị nọ n'ọkwa ọchịchị na ndị omebe iwu n'ụwa niile, ka ha na-asọpụrụ ọchịchị obi onye ọbụla, ikpere chi nke masịrị ya na ofufe nke masịrị ya oge niile ha na-eme iwu. Anyị arịọgide nwenu Iju anyị onye ga-aza anyị ụza n'anya Chukwu, zam zam Chineke na-aza mmụọ, onye kere igwe n'ụwa zamo, ọnwụnwa juru ụzọ anyị niile zamo, iju m onye ga-aza mụ zamo. maka ndị niile na-eme njem na ndị na-eje ezumike n'oge sọma, ka ha na-ekwupụta oge maka ije maasị dị asọ ụbọchị ụka ọbụla na ikpe ekpere kwa ụbọchị. Anyị arịọgide nwenu onye kere igwe n'ụwa zamo, ọnwụnwa juru ụzọ anyị niile zamo, iju m onye ga-azamo zamo. maka obodo anyị, ọkacha n'oge a anyị na-echeta nnwere onwe nke obodo anyị, ka anyị na-echeta Chineke ma na-atụkwasị nchekwube anyị na Chineke oge niile. Anyị arịọgide nwenu zam zame zam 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 Chineke na zamo, onye kere igwe n'ụwa zamo, ọnwụnwa juru ụzọ anyị niile zamo, iju m onye ga-azamo zamo. maka ndị ọgbakọ okwukwe anyị na parish a, ka anyị na-ahụ Kristi n'anya oge niile karịa nne na nna anyị. Anyị arịọgide nwenu Iju anyị onye ga-agbata enyemaka zanụ m, zam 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 Chineke na zam zam, okere igwe n'ụwa zam, ọnwụnwa juru ụzọ anyị niile zam, iju m onye ga-azamụ zamụ. maka ndị nwụrụ anwụ
ọkacha ndị anyị na-echeta n'ụzọ pụrụ iche na maasị dị asọ tata, ndị nwụrụ n'ọdachi dị iche iche, ka ha keta oke na ebere Kristi onye hụrụ anyị n'anya. Anyị arịọ gị dị nwenụ. Zambo, zambe, zam Chineke na zambo, onye kere igwe n'ụwa, zambo, ọnwụnwa juru ụzọ niile, zambo, iju onye ga-zambo, zambo. Ngwa ka anyị hụlata n'isi ugbu a kọsara Chineke ihe na-akpa anyị n'otu n'otu. Chineke na onye pụrụ ime ihe niile, nna anyị nwa bụ ụmụ gị akọsarala gị mkpa anyị. Anyị na-arịọ gị biko ka ị mezuoro anyị ha dị ka o si wee bụrụ uche nsọ gị site na Kristi onye nwe anyị. Amen. O kwesịrị Chineke, o kwesịrị ka nye ya ekele ọma. Kwesịrị Chineke, o kwesịrị ka nye ya ekele. Kwesịrị Chineke, o kwesịrị ka nye ya ekele ọma. Kwesịrị Chineke, o kwesịrị ka nye ya ekele ọma. Nne m gịnị ya? Ekele ọma. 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 Kwesịrị Chineke, o kwesịrị ka nye ya ekele ọma. Kwesịrị nwanne m, o kwesịrị ka nye ya ekele ọma. Kwesịrị Chineke, o kwesịrị ka nye ya ekele ọma. Kwesịrị nwanne m, o kwesịrị ka nye ya Nwanne m yanụ ya. ekele ọma. Nwanne m yanụ ya. Nwanne m yanụ ya. Ekele ọma. Nwanne m yanụ ya. Ekele ọma. Odika nye ya ekele ọma. Yanụ ya. Ekele ọma. Odika nye ya ekele ọma. Yanụ ya ekele ọma. O kwesịrị ka nye ya ekele ọma. Kwesịrị Chineke, o Kwesịrị ha. kwesịrị ka nye ya ekele ọma. Ịma na o mere onye obikwa kwa onye ngwọrọ gị jee. O mere onye agatu ime ka nye ya ekele ọma. Kwesịrị Chineke, o kwesịrị ka nye ya ekele. Nne m yanụ ya. Ekele ọma. Yanụ ya. Ekele ọma. Yanụ ya. Ekele ọma. Yanụ ya. Ekele ọma. Odika nye ya ekele ọma. Yanụ ya. Ekele ọma. Odika nye ya ekele ọma. Yanụ ya. Ekele ọma. O meworo m ya. O meworo m ya. O meworo m ya. O meworo m ya. Ihe mmadụ apụghị mere m. O meworo m ya. Ihe mmadụ apụghị mere m. O meworo m ya. Ihe ọmụma apụghị mere
gị mere m eworo m ya ihe mmadụ apụghị mere m eworo m ya onye bụ nwa Chinemere nwa Chinemere ka m bụ onye bụ nwa Chinemere nwa Chinemere ka m bụ onye bụ nwa Chinemere nwa Chinemere ka m bụ onye bụ nwa Chinemere nwa Chinemere nwa Chinemere ka m bụ Chinemere ka m bụ Chinemere ka m bụ Chinemere ka m bụ onye bụ nwa Chinemere Chinemere ka m bụ nwa Chinemere Chinemere onye Chukwu mere ya ma kelenụ ya Chinemere onye Chukwu chọrọ mma ya kelee ya Chinemere onye Chukwu ya kelenụ ya Chinemere onye Chukwu ndụ ya kelenụ ya Chinemere ka m bụ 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 The most excellency is Jesus. Shout hallelujah, amen. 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 Oh, the most excellency is Jesus. Shout hallelujah, amen. Amen. The most excellency is Jesus. Shout hallelujah, amen. The most excellency is Jesus. Jesus, shout hallelujah, amen. The most excellency is Jesus. Shout hallelujah, amen. Hallelujah, amen, hallelujah, amen, hallelujah. Hallelujah. Bịale ihe ọma Chineke nna m mere anyị eze Jizọs anyị na-ekele gị bịale ihe ọma Chineke nna m mere anyị eze Jizọs mma dere gị anyị na-ekele gị bịale ihe ọma Chineke nna m mere eze Jizọs ekele dịrị gị mma dere gị ihe ọma Chineke nna mere m eze Jizọs ekele gị onye ọmụọlele ihe ọma Chineme mma na-eme ọ dị mma na-eme mma chọma anyị na-ebuli gị elu ya mere ihe ọma Chineke nna mere m eze Jizọs mma dere gị anyị na-emere ụwa Chineke nna mere m eze Jizọs mama dere gị mee ihe ọma Chineke nna mere m eze gị mama dere gị onye ọma onye ọma onye ọma onye ọma onye ọma onye ọma Jizọs onye ọma bụ onye ọma onye ọma Chineke bụ onye ọma onye ọma onye eme mmadụ onye ọma onye ọma onye ọma bụ onye ọma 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 onye ọma
Mamo.
Otito ọma ka m ga-enye gị nna, abụ dị nsọ
mmehie m Chineke ka m keta oke n'ime gị ọkwa gị si n'ige bụrụ m ibu ọkwa gị si n'ige bụ nke m elele n'iru gị n'iru gị ketọpụ n'ime gị ọkwa gị si n'ige bụrụ m ibu ọkwa gị ma lelelele n'iru gị omemma nara ekele dị mma omemma nara ekele omemma nara ekele dị mma omemma biko nara ekele omemma nara ekele n'ụwa omemma nara ekele omemma nara ekele dị mma omemma biko nara ekele omemma nara ekele dị mma omemma nara ekele omemma biko nara ekele omemma biko nara ekele omemma nara ekele n'ụwa omemma nara ekele omemma nara ekele n'ụwa omemma biko nara ekele elu ụwa ka ọ dị mma dị njọ ekwerewo m aga m agbaba n'ime Chineke ga-akọpa Yọwanụ ụmụnne m na ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chukwu nna ji ike niile ịnara nụ. O Chineke, ọ bụ site n'ebere gị
iji nye anyị ihe ọgbụgba ndụ dị iche iche ka ha na-enyere anyị aka. Biko mee ka anyị nwee ike ịgụnyere gị àjà misa nke a n'ụzọ nke kwesịrị onyinye ndị ahụ i nyere anyị site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Anyị nye n'ụdị nwe n'Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi n'aha ọzọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile. Ohu nna dị nsọ Chineke ji ike niile, onye dị ụwa tụwa site na Kristi dị nwenụ anyị, onye jiri ihe ebere ogbere maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe. N'ihi nke a anyị na-eso igwe ndị mmụọ ọma niile nke eluigwe na-eto ebube oge niile n'ukwe na-asị: Nna ịdị nsọ ezie, o kwesịrị ekwesị otu ihe niile ikere si eto gị site na Yesu Kristi nwa gị bụ di nwere anyị, na site n'ike nke mmụọ nsọ ị na-enye ihe niile ndụ na-edo ha nsọ. Na ndụdụ gadụ niile ị naghị ahapụ ịkpọkọwara onwe gị ndị mmadụ ndị ga na-achụnyere gị àjà zuru oke bido n'ọwụwa anyanwụ ruo n'ọdịda ya. Anyị ebunye gị onyinye ndị a o sebụrụ ụwa, were umeala na-arịọ gị ka i doo ha nsọ site na mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke nwa gị Jesu Kristi onye nwe anyị, onye nyere anyị iwu ka anyị na-eme emume ihe ekele nke a. N'anyasị mbọsị e duru ya nye n'ọnwụ, o were achịcha nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị: naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Etu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị: naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m.
anyị kwupụtanụ ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. O Chineke nna, ebe anyị na-echeta ahụhụ nke otu nwa gị jiri gbapụta anyị na mbilite n'ọnwụ ya dị otuto na nrọgoro n'eluigwe ya, ebe anyị nọkwa na-eche mgbe ọ ga-abịa ọzọ, anyị ewere obi ekele chụnyere gị àjà nke a dị ndụ, àjà dị nsọ. Anyị na-arịọ gị ka ilekwasị anya na onyinye nke nzukọ gị, were hụ n'ime ya onye enu ejiri chụọ àjà nke medara gị obi maka njọ. Mee ka anyị bụ ndị na-esi n'ahụ na ọbara nwa gị enweta ndụ, jupụta na mmụọ nsọ, were si na ya bụrụ otu ahụ na otu mmụọ na Kristi. Ka Kristi n'onwe ya were anyị nye gị dịka onyinye zuru oke mgbe niile. Ka anyị wee soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, ndị apọstụl na ndị egburegbu n'ihi okwukwe, na iji ndị nsọ na ndị nke gị niile dị nsọ were keta oke n'ala eze eluigwe. Ọ bụ na arịrịọ ha na-arịọ gị mgbe niile ka anyị tụkwasịrị nchekwube. Anyị ji umeala arịọ gị, o sepụ ụwa, ka acha nka mee ka anyị nagidekwa mma ọzọ, wetara ụwa niile udo na nzọpụta. Anyị na-arịọ maka nzukọ gị nọ n'ije n'ụwa, maka nwa odibo gị bụ nna anyị Pope Francis, na bishọp anyị bụ Ose, na maka ndị bishọp, ndị ụkọchukwu na ndị ofe ọta gị niile, na ndị niile Kristi ji ọbara ya wee gbatara gị. Mee ka ha kwụsie ike n'okwukwe na n'ịhụnanya. Nara ose bụ arịrịọ ndị ezinụlọ gị ndị ịkpọkọtara n'ihu gị n'ebe a, were ebere chukwu ụmụ gị gbasara n'ụwa niile, o nna were obiọma. Nabata n'ala eze gị ụmụnne anyị ndị nwụrụ anwụ na ndị niile hapụrụ ụwa na ndị omume ha sọrọ gị. Anyị chekwubere iru ebe ahụ, soro ha biri na-abụrị n'otuto gị ebe site na Kristi nwe anyị, onye isi n'anya enye ụwa ihe ọma niile. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otuto niile, site n'ụwa tụ ụwa niile. Hallelujah. Hallelujah. Amen. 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 Ụmụnna, ka anyị were ekpere n'ohu onye nzọpụta anyị kụziri anyị, were kpọkuo Chukwu nna. Otito dịrị aha gị, ka eme uche gị n'ụwa, ka eme uche gị dịka esi eme ya n'eluigwe.
anyị ma zọpụta anyị n'ajọ ihe ma zọpụta anyị ma zọpụta anyị n'ajọ zọpụta anyị na-arịọ gị oseburu ụwa n'ajọ ihe niile were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị na njọ oge niile anyị were gbalaha nsogbu niile were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke oge nzọpụta anyị Yesu Kristi. Onye nwe anyị Yesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwala anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị, nye ya udo na-edikọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, ịbụ onye dị ndụ n'aha chi ebebe. Udo nke oseburu ụwa dịrị unu mgbe niile. Onye ọbụla metụ ibe gị aka sị ya, ụwa amaghị ahụrụ m gị. Onye ọbụla metụ nwanne gị aka sị ya, ezi nwanne m ịbụ onye ụwa amaghị ahụrụ m. Onye bịara ụka metụ nwanne gị aka kelee ya, ezi nwanne m ịbụ onye ụwa amaghị ahụrụ m. Ị chọrọ ngọzi metụ nwanne gị aka gọzie ya, ezi nwanne m ịbụ onye ụwa amaghị ahụrụ m gị n'anya. na Kristi, leenụ nwa atụrụ nke Chukwu, leenụ Jesu Kristi onye na-ekpochapụ njọ nke ụwa. Anyị nwere isi ọma bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke.
ka ahụ na ọbara Kristi chekwaba anyị ruo na ndụ ebe ebe. Communion hymn, Catholic Igbo Hymn Book, hymn 603. Hymn number 603, Catholic Hymn Book, Igbo Hymn Book. Whatsoever you do, whatsoever you do, so the will of my God.
hymn 233 ọ dịghị onye nwe ike ka Chineke. Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, anyị na-arịọ gị mee ka àjà nke a anyị chụnyere gị na oriri nsọ nke anyị natara nye anyị ndụ n'ime gị. Biko mee ka anyị na gị bụrụ otu n'ịhụnanya mgbe niile, ka anyị wee na-amịta mkpụrụ nke ga-eru mgbe ebighị ebi site na Kristi dị nwe n'anyị. Biko ka anyị nọrọ n'ọdụ maka ọkwa ndị dị mkpa. Tupu anyị na-aga n'iru, ana m akpọlite onye isi ndị young adult Zikora.
ndị nna na ndị nne na onye ọbụla bịara ụka tata ekele m unu. Asị m ekele m unu. So kịta na onye ga-eme bụ na m ga-arapụ ma vice president ka ọ gwa anyị ha anyị na-eme n'ụlọ ụka na dance coordinator and then mụ na ndị parents ewe okwu kịta. Ndewono. Ana m ekele ọnụ. Aha m bụ Chisom Nwadike. Abụ m Vice President and Young Adults of St. Eugene. And aga m ahapụ onye nọ m n'akụkụ introduce onwe ya before m continue. God is good all the time. My name is Kelechi Udeze, and I am the dance coordinator. So I was basically the person who was making the dance that we're performing for Mother's Day and Father's Day. And thank you. So yeah, basically let me allow our Vice President to introduce what we'll be, what we'll be doing for this upcoming weeks. Ndewono ọzọ. Ahụrụ onye nọ n'ihu si anyị sụwa Igbo. Ana m asụ, don't worry. But I have to also be able to appeal to everybody in the audience so they can understand me. So I will be using a little bit of Igbo and English as well. So first of all, I want to thank the parents, the youth and young adults, and every single one of you guys for your contribution, your help, and just showing up for us every single time. We have amazing things in works right now for the youth. As you guys know, from the 9th of July to the 16th of July, we'll be having our 4th annual Youth Week. So your kids are desperately needed at this point. I'm just going to run down through what we have for that week. On July 9th, we are going to be having an open donation basket outside for clothes drive, canned food. So whatever you have at home that you would love to donate to the community, those are welcomed on that day. On July 10th, we have a beach day for the youth and young adults. On July 11th, we have a sports day. On July 13th, one of the most important ones is we have a cooking competition and talent show. My youth, I'm looking at all of you guys from here. Please, parents, we are begging you guys to bring out your youth. Even if they're not a member right now, they would want to participate in some of this competition and also talent show. They are welcome to come out and participate. On July the 14th, we have a picnic and a game night. So parents, bring your kids out. This is a fun day to be out in the sun, you know, just be around each other, community. We want to build a community. On July 15th, one of our first ever, we're going to be having a cultural show. First time in St. Eugene, we're having a cultural show. Yes, so on July the 15th, we'll be having a cultural show. Actually, I'm going to pass it back to our dance coordinator to tell you guys more about the cultural show and where your help will most definitely be needed from us. So basically the cultural show, basically we're just showcasing the beauty of Igbo culture. So we'll be having dance performances, musical performances from our own youth, as well as our own fashion shows. So please, if anyone who wants to be modeling any traditional outfits they have, please join. Boys and girls of all ages are welcome. And also there'll be, food, plenty. So that definitely any donations will be greatly appreciated. And then also we'll have a retreat as well. Alright, so ndị youth and young adults na-alụ ọrụ and otu na-ekwu ya ọgọ bụ na ọjụrụ ka a na-alụ ọrụ ọgbọkwa mmadụ. A sị na ọjụrụ ka a na-alụ ọrụ ọgbọkwa mmadụ ọkwa ya fọdụ kụrụ tata na ọ investment ka unu na-eme. Na-emekwa investment a na-alụ onye ebupụte ụmụ gị niile
bute ozugbo ozugbo kịta na wind on our 50 active financial members 50, which means by the end of the year I got on 100 ma ọ bụrụ na bipụta ya ọ bụ na ebiputakwa gịnị ka m chọziri ime na gịnị ka m ga-eke ime ghọtago. So biko bupụta ụmụ gị ka a na-eme participation n'ime anyị na-eme n'ụlọ ụka. It's good for them. It might not be good for you, it might be good for them. Another one, we're younger back in Nigeria, we used to catch bus to go to church, but now everybody is waiting for Uber, waiting for mommy, waiting for daddy. I don't encourage that for my youth and young adults, so please let's bring them out. If I have to come and pick them up, I wouldn't mind, but let's communicate. As your president, I'm very, very thankful for everything that you've been doing for us so far, so good, when it comes to the youth coming out and also the donations that we have received. So if you guys see what we are doing and appreciate what we are doing, please continue to invest in us so that we can pour back into your children and into the church. Thank you. Ka anyị kụpụrụ ụnụ ha aka ọzọ. Ọ bụrụ na anyị leta ihe niile anyị kwuru, ha kwuru ebe a, anyị ncha mara na anyị bụ kọmputa n'isi anyị agagharị. Agwa m ha deputi ya mee ya na flyer, o ya ha kezie ya ụnụ, were marazie mgbe nke ya eme mgbe eji eme ihe. Kịta ana m akpọlite onye isi ndị Charism, Emma Ofiabulu, 1 minute. Praise the Lord. Praise Master Jesus. Amen. Ụmụ Chukwu. Chukwu meziela anyị ndụ anyị ọfụma n'aha Jizọs. Biko anyị n'aha ndị Holy Spirit Catholic Charismatic Renewal nke St. Eugene Community ebe a ka anyị ji ayọ ụnụ agbasa ụka etu a ụnụ siri nọrọ ụnụ so anyị gaa na hall maka na o nwere ihe anyị na-emebe once or twice a year anyị na-akpọ ya Love Feast na-emecha Life in Spirit Seminar, mana ndị n'igwe si anyị na nke ahụ na anyị emeso onwe anyị mee with this community, so we are ready to feed this community today by the grace of God. Amen. Biko agbasa ka ụnụ soro anyị bi ebe ahụ ka anyị na ụnụ anyị ma na ịchọ ikwu ihe bara uru n'obodo a akpa anyị over the lunch ọkwa ọ lunch ka anyị na-eteki unu anyị rụzie anyị na unu na-enwezi lunch onwe ajụjụ unu nwere na na-ajụ anyị o nwekwanụ nke anyị nwere anyị na-akọwala unu ihe anyị na-ekwu bụ anyị bịa ekpere onweghị ihe ọzọ a na-eme n'ụwa kịta abụghị ekpere. Unu na-asọpọtụ anyị ịkpọta fada unu na-abịa mana ọ dịghị ọnụ mma na fada na aya ya afụkwazi unu ekpere a na-agwụ agwụ fada na anụ na-abịakwa na ya na-akọntinu na ọzọ abịakwa ọkụ ya. So we want to interrogate this situation ka anyị unu nwe ajụjụ na-ajụ anyị onwe nke anyị ga-akọwakwa na ya akọwa kụọ anyị niile wee na-abịa wee na-achụ aja ndị fada. Biko Fada Jude ekwubughị mgbe unu na-abata anyị na-ayọkwa unu ka unu sokwara bịa na hall ndị sista unu ga-erelease anointing of Elisha today n'ebe ahụ anyị ga-eme unu ọbịa anyị na unu ọbịa na drop that anointing in this community and we will receive it in Jesus' name. Praise the Lord. Ka anyị na-akụ aka ana m akpọlite onye ya Ọgamaka na onye otu ya. Ha nwa na onwe ha ga-akọwara anyị ihe ha na-eme. Ha na-akwado ime fim nke ha kpọrọ ịkụ aka, ha ga-akọwazi ya. Good afternoon, everyone. Hello. Good afternoon. Everyone looks wonderful. Afambu Lotana Onyejekwe, Abumonye, Enugu State. Inam Moses Onyejekwe, also known as Abueko Nkiti. And Inambu Nkuruka Onyejekwe. I'm telling you who my parents are because I know many of you are like, whose child is this? So now you know. I'm gonna speak in English. Is that okay?
Okay, thank you. Thank you. Because if I have to speak in Igbo, by the time I finish, many of you will have reached revelations in the Bible. So, let me speak English, please. But Onyechi here is my friend, my dear friend. We met at Igbo camp. Neither of us can speak Igbo, so as you can see, the results may vary. But we have a great friendship and community, so I still advocate for Igbo camp. Yes. So I wanted to pass over the mic to her. I know that many of you have seen her in this community, and so I wanted to pass the mic over to you. Ndewono, my lovely Igbo Catholic community. Hello, you guys are looking great today, just as my friend said. Thank you all for listening to us today. We have a film coming up called Ikuaka, and we are in the pre-production for it currently. I am the cinematographer for it, so I'll be behind the camera, and Lotana is our writer and our director. So as we are preparing for this film that is, thank you. So we are currently preparing for this film that will take place in August, and we wanted to come and let you guys know what we are doing. As filmmakers, as people that are Nigerians in this film industry, there's not too many of us, and we uphold our culture so high and so importantly. And we find it so important that we continue to bring our culture to the films that we make, because that is literally our identity, that is who we are. So we are here today to ask for your support and your help and your awareness of the film that we are going to be doing, that we're going to be filming in August. So if you want to know more about it and learn how you can support us, please find us after church right in front here, and we can answer all questions and tell you exactly how you can help us out and support this film. I just want to thank you guys in advance. You guys have supported me since I was a very small girl, before I was even born even. So I really thank you guys for listening to us today, and I look forward to speaking to each and every one of you about this film and everything else you have going on. So thank you so much. Ka anyị kụpụrụ na ụmụaka anyị niile aka nwayọọ n'ụzọ dị iche iche ha na-afụta, ha na-agakwanụ, anyị ya na-akwadosi ha ike oge ọbụla, ebe ọbụla ha chọrọ ka anyị si nyere ha aka. Ndị Tansi Prayer Ministry ha ga-enwe nzukọ ha ma agbasa ụka, ha ga-anọ n'ebe ndị kwaya na-ekwu ukwe, ọ bụ ebe anwa ka ha ga-anọ. Mother General na ndị Sisters, Daughters of Divine Promise na-ekene anyị niile, kọmuniti niile, ndị kọmuniti anyị, ka anyị si wee gbata wee nọnyere ha, ọkachasị nyaa ndị sista abụọ ha na Chineke gbara akwụkwọ nyaa na St. Anthony Esegundo. Ha wee na-ekene sị ka Chineke gọzie ndị niile nyere aka n'ụzọ abụ n'ụzọ, ka Chineke kwụghachi unu ụgwọ mmaji. Monica Ogbuafọ na-ekenekwa ndị niile gbatara ya mkpu akwa, ọkachasị na Fraịde akara nwanne ya nwaanyị ụka ebe anụnwa, o wee na-asị ka Chineke kwụghachi unu ụgwọ. Anyị ji ohere anụnwa Kevin and Rebecca Rinze. Kevin, are you there? The youngest couple in our midst. Ka anyị kụpụrụ ha aka. Ihe anyị ji akpanite ha bụ ụmụaka anyị na-agbalị, anyị na-aga n'iru n'ụzọ abụ n'ụzọ. And our young adults who are not yet married, that's what we are asking. If you are a boy, you are looking for someone to marry, we have so many beautiful ladies in this house. Am I right? And if you are a girl and you are looking for someone to marry, we have beautiful gentlemen in this house. Am I right? So thank you, Kevin
and anyị na-ekenekwa your parents ha na ya ha kwuru ike n'ọtọ the parents of Kevin and the parents of the guy if they are here let's ka anyị kụpụrụ ụnụ ha aka daalụnụ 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 anyị ji oghere a wee na-ekene ndị ụkọchukwu niile kaala anyị ụka tata unu n'anya unu ya afụ na ndị ụkọchukwu gbara ya ofu ofu na ha ka anyị nwa ana m ekene akpọnite fada ọzọ ofu anya anyị mabi ya ama maka ọkwụrụ ọtọ ka unu fụ ya ka anyị kụpụrụ ya aka anyị na-ekenekwa ụkọchukwu Jude Uche anyị na-apụkwa ya oge niile some of the times ọ na-abịa wee na-ekenekwa ụkọchukwu Joseph Ụwa nke mmeji ugboro abụọ Joseph Ụwa anyị adafụ ya kwada na nwasị United Kingdom were land ya ebe a wee na-akpọlitekwa eji n'aka na ọ na-anụ ihe m na-asụ Father Newman Tetefio Father Newman n'onwe ya na-represent Most Reverend John Bonaventure Kofi, the Archbishop of Accra Archdiocese, Accra, Ghana. Am I right? So, and finally, I went ekenezi isi ahụrụ wee kwaba okwu n'ụka tata bụ Father Chidi Ekpendo. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first day you are worshiping with us in this church, please may you stand to be recognized. Okay? We thank you. We welcome you. Anytime you are around, please remain standing. Anytime you are around, you are welcome to worship with us. Thank you very much. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu Chike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Lawanụ n'ịsagwụsigo. Recessional hymn 602.